asị na chi tata wee kolu n'ọdịnala Igbo. Asị nka chi tata wee kolu ketara anyị ihe ọma. Asị na anyị ga-adị. Asị na kakaka ya ma jiji ya ma anyị. Asị m onye chụwa anyị ya daa. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị ome. Asị m onye chụwa anyị ya daa maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa. Asị nke ihe ọma na-eme na be ndị ọzọ ka o mebe na be anyị. Asị m na anyị gbuo n'ihu anyị ga-ebute mma, anyị gbuo n'azụ anyị bute mma, anyị gbuo n'aka ndị anyị bute mma, anyị gbuo n'aka ekpe anyị bute mma. Asị m onye si na akwa ya ma acha mpama ya bara nke ya ọfọtiwo ndị ajọ mmadụ anatigbo ndị ilo. Asị m ebe bere ugo bere nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe, ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe nkukwa ya ọya nkwu. Asị m onye si na ife anyị na-eme ama enwe isi si were isi onye anwa tinye gị ihe anyị na-emenwe isi. Abụ m onye nke gị Ugo si tubelu Eze-Ana. Echiri m ọzọ Eze-Ana. Ma wee kpọọ m Eze-Ana Ugochi tubelu mma aza gị nke ọma. Abụ m nnukwu onye nchụaja na Ugochi tubelu na tempụl nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Ọ dibịa ka mbụ bụrụkwazi onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ihe m na-achọ ka ana m agwa ụmụ Igbo kwụrụ natabanụ n'ọdịnala. N'ọdịnala bụ ụzọ ndụ. Onye jụrụ ọdịnala adịgo ndị nna nna ya ha and ọ jụrụ ihe niile. Ọdịnala na-atọ ụtọ nke ukwuu dị na-eme ezigbo ọdịnala na-asọ nsọ. Asị m ndị Igbo sụwakwanụ nsọ. Ụlọ dị na-eso nsọ, ị na-asọ nsọ a na-agọzi gị. Anyị hụ ndị chiri ọzọ Eze-Ana akọwala gị na ana dị ike. O nwere ihe ọbụla bụ ọchịchị obi gị bụ ihe ga-eme ka ị kaa nka atọ. Ana ndị a na-ama enye gị. Ụfọdụ amụrụ na imewe ọdịnala na ọdịnala na-ebute ike. Ịmara o nwere onye na-eme ọdịnala n'eziokwu na ezi asụsụ enwero ndụ nwee ihe akụ akụ na ihe enwe na-eto o si wee chọọ. Ndị nna nna ha ka mmadụ ata oge ahụ ya asị na oge a na-anọrọ n'ụwa ego mana ha nwere ihe akụ akụ na ihe enwe. Ụfọdụ nwere ọmụmụ baa ụba. Ụfọdụ bụ ndị nna nna ụmụ ha kịta haziwuzi ide ọfịa nnafa sụrụ ha asụrụ. Ịghọtara ya? Great personalities ị na-apụta ata ma ụfọdụ ije jụọ cheke da background ịfụna nna ha bụ ndị kere ike gboo. Ma ọdịnala bụ ụzọ ndụ. Ọ bụrụ na inwe obi ọjọọ na ịgwọ nsị abụrụkwa ọdịnala, ekwuru na ịgwọ ọgwụ abụrụ onye abụ ọdịnala. Mana ị align to the entities of powers, the ancestors, ọ na-ebute ike. Mmadụ apụghị ịnaghị oke gị. Ịkọsara mmụọ na onye enwe mpịawa azụ na ọfụ ya n'anya na abụ. Ọdịnala bụ ụzọ ndụ ụmụ Igbo na tabanụ. N'ụwa Eze-Ana Ugochi tubelu na-atụ onye Igbo ọ na taba. Ọ bụrụ na ihe ị na-eme na mmadụ na-anara oke gị ma ọ na oke gị na-efunahụ gị, ọ maka na imebiri ihe ị kwesịrị ime. Kpọtụrụ m ka m nyere gị aka. Ọ na-awụ mfe ụfọdụ ụmụ Igbo na-akụ ụta. Ọ na-adị m gharị ka ha si akụ ụta. Nke bụ eziokwu na ị na-eme ezigbo ọdịnala, ihe ị ga-eri ha ma akọ gị. Chukwu Okike kwuru na even the birds of the air na Chukwu nke igwe na-azụ ha. Ọ bụnaghị na ha enweghị ubi ma ọ bụ ọba, mana Chukwu nke igwe maka o si azụ ha. Chukwu ga-esi n'onyinye amara gị were na-azụ gị nne. Ọ bụrụ na ị nọ n'ihu ọrụ gị mana ihe ị na-eri na-akọ gị, nwanne ị nọ n'ihu ọrụ. O nwere ike ọ bụrụ na ije nọ n'ihu ọrụ onye ọzọ ma ọ bụ ị nọ na talenti gị ebe Chukwu chọrọ ka ị nọrọ. Emechara wee were onwe mmadụ si n'ime arụ a
ayọrọ m ndị mụ na ha so si anụ ihe nchọrọ ụzọ ihe ịtọ n'ime aha and nke bụ eziokwu bụ na ụzọ ihe ịtọ anwa m yọrọ ịbụ emezuona nke ịtọ ka anyị nọ n'ime kịta before nọ Disemba 1 nke ịtọ ahụ emezuo maka ndị a na-esonye vidiyo m ka m kwukwa ya ọzọ n'ime ara ayọrọ m ụzọ ihe ịtọ si ndị mụ na ha so n'ụzọ ihe ịtọ ka nchọ nke mbụ na-agwara ha na m chọrọ ka ha chenjiere m ụgbọala yọtara ya ka ha chenjiere m ụgbọala na m chọrọ SUV ha mere ya yọtara ya ha mere ya wee nye adịara m Honda SUV yes ọ moto nna ya alụbụ anya ha nyere m ya yọtara ya na mbido aha anụnwa shortly oge anyị mechara consecration Ugochi tubelu na temple na April 12 ngwa na nchọrọ ichi ọzọ n'ihe nke ịbụ nchọrọ ọzọ ka nchọrọ ichi ọzọ Eze-Ana nke bụ eziokwu na ọzọ anyị na-echi my clan na-echi bụ the most expensive ọzọ yes ọzọ eji elele ana ọzọ nwere long processes and ị ga-emechi ihe niile one after the other ọzọ Eze-Ana ọsọ ya bụ ọzọ a na-echie n'ala Igbo echiche ya n'ala Igbo achịnye ya ọfọ na abụ yes ndị ikwu nne m mụchinyere m ọfọ na abụ ọfọla mme na ọgba ọfọala mme ọfọ ndị eji okwu n'obodo zuo ya na ọfọ nji alụ ọrụ mmụọ dị aṅa were mmụọ ya ọfọ ahụ jebe na ihu ana ya gwa ha na okwu onye ahụ na nchiri Eze-Ana ịghọtara ya mụ na ụmụnna nzu ebie m oche iche maka na Eze-Ana nọ n'etiti ha ịghọtara ya ọzọ nnukwu ọzọ the highest ọzọ n'ala Igbo esikwa mitin ọdịnala wee bata taa ihe ntụrụ n'etiti ndị nze na ndị ọzọ na ndị niile ma ndị aka ji ọfọ ihe ntụrụ nzu 9 ka ịghọta ihe a na-agwa gị ọ bụrụ obere ife na ya izuzu line 9 ọhịa anyị na-atụ ndị ọzọ Eze-Ana then ihe enyi maka ebe ọ tata bụ kụwara onwe si na nke ịtọ bụ na nchọ na my birthday is coming December 1 wee sị na that December 1 a chọrọ a brand new duplex nọ ihe nchọrọ na-abụ ihe nke ịtọ nyere for the year nwanne that foundation that new duplex ya ga-ededicate na December 1 na ya bụ duplex ka mma nọ wee gbaa ọfala ọzọ ka ụzọ onye ọ na-bịa riwe bịa ṅụọ kalenda ya apụtakwu mgbe a ga na-egosi ana m achọ ịgwa the project m nwere for the year now that uno no in progress as at yesterday German floor finished the German floor now today the block wall starts now before December the uno house will be completed ndị sị m gaba adị atọ akụja mgbe ọnwụ na ha bịa gwa m sị m na ihe ha ya emere m ha ga-eme ya so ọ bụrụ na ị nọrọ ọdịnala na-akụ ọta nwanne ị nọrọ n'ihu ọlụ gị ka m kọwalụ gị eji ebe tata obiọma na-akpa m dịka onye butere akpa onye ọcha nwanne onwe na-akpa onye ọcha m butere mana ana m achọ ịgwa ihe na-akpa m obi aṅụrị tata wa ụbọchị Agwu ụbọchị obodo mbụ Oraifite na-eme mmemme Agwu a na-akpọ ya ime Agwu Oraifite July 25th tata bụ Ekolu tata mpiti mpi na-ekwe na Ugochi tubelu na temple anyị ga-egbu anụmanụ dị iche iche oke na nwunye tata kwụ na-egburu agwụ m anụ yes mma eje n'ihu agwụ m taa wee je gbuoro ya anụ ọwụ na mma egburu oke na nwunye gbuoro ndị oke agwụ na ndị inyom agwụ ịghọtara ya ka agwụ anyị wee na-ede ude na-ede pieces iburu onye Igbo ị na-akụ ọta maka iji akụ ọta bụ na ị chọrọ ihere na-eme gị ime ọdịnala mụ nwa na onwe m adị m edresị yiri ọgwụgwọrọ na m eyiri my title regalias ọ na m eyiri ya na-eyi maka na ịmago na ọzọ m na nna agba eriri n'ụkwụ ọ bụgoro na anyị 3/4 you be seeing it. I'm proud to be a cultural representative
n'ebe ọ bụla m nọ adị m proud ndị ji ewe dị proud of me na-agọzi m ka ha gọzigbuo m agọzigbuo adị m obi aghị na-akpa m. Then ihe m na-achọ ịgwa gị bụ tata wa agwụ mma akọwa ihe gbasara agwụ, kọwa ihe ị ga-eme ka ị wee mara ụdị agwụ ị nwere. Ị bụrụ onye ọdịnala Igbo, ọ bụrụ na ị nọ mba ofesi na ị nọ naanị mmadụ, o nwere ike ụfọdụ ihe anyị ekwechaghị omume. Ụdị ndị na-etu a ka anyị nyegoro alternative etu ha nwere ike isi wee build their altar ka ha wee wike na connect with their agwụ. Yes, you must erect an altar. Ọ dị very important. Now maka ndị iwu ndị Igbo nọ n'ala Igbo nwewuru ike igwe na ana ngwuru jee dọọ ana ngwuru. Onwe ha na-akpọ ịdọ ana ngwuru. Ịdọ ana ngwuru ebe ị ga-adọ ana, ebe ị ga-anọ wee na-agwa ana okwu the mother earth. Inwe ọfọ iji agwa ana be nna gị okwu wee na-ekwu na ngwuru be nna gị ama ajụwu n'oyi na oyi ekpowu n'ọkụ. I wee na-aga ọfọ si ihe ọma na-eme na be ndị ọzọ ya mere na be nna gị. Ndị Igbo unu wee jewacha ụka wee hapụ ntụrụmọnụ ihe ndị Igbo ji bụrụ ndị Igbo. Ọja ka iji akụ ọta. Ị na-akụ ọta maka ikwesịrị ime ihe i kwesịrị ime. Ị chụkwara the entities of powers, your ancestors. Ka ngwa nke bụ eziokwu. Ime ihe iji akụ ọta, ime ihe agụụ ji agụ gị wụ maka na ị chụkwara ndị nna nna ha agụụ na-agụ ha na mmụọ. Kedu ka isi eme expect ka ha nye gị ihe ọnụ na-eri ebe ị refusiri inye ha nwa ihe ọnụ na-eri? Ịma ọnụ onye kene sọnị ekene ịmarụ na ya ancestors gị ga na-echekwa ha na ị ga na-akwanyere ha ugwu na-enye ha oke ha ka ha wee na-enye ha oke gị mara. Ịma ọnụ ị ga na-egburu ha anụ, ịma ọnụ ị ga na-achụrụ ha aja, ịma ọnụ onye respect ya nna ya gọzie ya mara. Ị na-eche ka dibịa gwa gị na aja na be nna gị na ị ga-egburu aja na be nna gị anụ ka ha wee gọzie gị. Ị na-eche ka dibịa gwa gị na ndị ichie ebe nne gị na ndị ichie ya ancestors. Ịma na ndị mmadụ ịma ancestors ya dị very important. Ịmara even Jizọs ndị ụka tresịrị root ya to agbụrụ David ịgụtabere na Baịbụl. Ndị Juu enwere ike ikwudo okwu ghara ikwu na ha bụ ụmụ Abraham. They are proud of to mention the name of their forefathers. Even ya Jizọs, yes, nwa na-ege m ntị, ya Jizọs tresịrị agbụrụ ya to agbụrụ David. Gị nwa na nweghị ihe tresiwo agbụrụ gị ka m wụ Eze-Ana gwa maka agbụrụ m. Adị na-ene m anya abụ m nwa enyi obi enwena enyi obi enwena abụ nwa enwena abụ nwa nwefo bụ nwa ejefo ishi bụ nwa Eze-Ana bụ nwa Ikeri. Ịghọtara ya? It once wee go to the 5th generation. Can you count that back? Can you? Onye Igbo onye iri ụmụ Israel na-agụ their ancestral history. Yes, my children will seek out my own because n'opi m na-akwado ịlụ mma alụ maybe early next year nnukwute obi n'ebe ahụ a ga-eji mabụ ịghọtara ya wee dee the family history count from my late father down to the 5th generation so that my children mgbe ọbụla ha bịa n'obi they will be able to see the next and continue where I stop. Do you get? Ndị ọzọ na-agụ their ancestors ndị ọcha wee bịa rie sị na ancestors wu ekwensu demonize their ancestors while their own ancestors ha na-recognize ya nwe ụbọchị all sense n'ụbọchị eji erekọ ndị eji aka ụka all souls mkpụrụ obi niile nwụrụ maka na ha believe na mkpụrụ obi ọ na nwụrụ ga-ayọtara gị ayọ oru na nke asị ga-akpọ na ya ancestors ikwele onye Igbo onye eriri eri dị n'obodo oyibo anyị nọ ndị ọcha ọ na-eji ụka etu ahụ isi wee che maka na ha ma na ndị nna nna ha ji ụka wee rie anyị gbuo anyị kpụ mbọ nọ scam ka ọ bịa m n'ebe ọ bụrụ anya ka m bịara ikwu maka agwụ. Gịnị bụ agwụ? Agwụ bụ onyinye amara mmadụ nwere na-eso mmadụ mmụọ na-eso mmadụ ka m were layman language kpọọ ya onyinye nke mmụọ nsọ. Ndị ụka na-akpọ ya Pentikọst. Ọnya bụ agwụ. Agwụ ga-ewu mmụọ ezumezu mmụọ niile so gịnị onyinye amara niile so gịnị. Agwara m unu na-enwere mmụọ dị behind any given talent. Agwara ụbọchị nkọwara maka agwụ wee gwụrụ na-enwere agwụ mmiri nwa agwụ elu na nwa agwụ ọfịa nwa agwụ dị iche iche agwụ nka na ụzụ nwa agwụ azụmahịa. Any gift ọbụla mmadụ nwere n'elu ụwa nwere agwụ dị behind it. Enwere spirit dị behind it.
ewe onyinye amara na kedu ka ị ga-esi wee ma agwụ inwere ka ị ga-esi ma agwụ inwere ị nwere ike nwe ndị agwụ nka na agwụ ha bụ kanseling ịda atụ agwụ ndụmọdụ ịda atụ ndị mmadụ ọdụ ịdụ ndụmọdụ ya wụ second to none. Onwe nọ na mkpa nọ n'ihe mgbu na-ebe arịrị ọ bịakwute ịdụcha ya ọdụ dịka onye agbara mmiri n'obi ịgwacha ihe ọ ga-eme o je mee ya apply ọwọk ọrịa agwụ ka ọ bụ. O nwere ndị na-azụ ahịa ọ dịka owe business magnet maka na agwụ ya o nwere agwụ azụmahịa ngwa ahịa ọ bụla o butere ndị mmadụ a na-atụ ụjọ ịzụ ya ngwa ahịa agwụ ya zụọ ya afịa. Ọ bụrụ onye nwe ahịa bata n'ime ahịa weta nwa nwa 2 weeks nyanwụ ngwa ahịa akọ esogo mfu onye ngwa ahịa bịara ngwa ahịa akọ n'ime ahịa ole every 2 hours ọtọpụ ego every 2 hours ọtọpụ ego a na-achọ dị ngwa ahịa na-abịa sụ ya nwere ya maka na agwụ ya agwaghị na ngwa ahịa na-achị tinye ego oje buo ya nlakwọtị maka na ọ ya na impọta oje bute dị ahịa wee tụọ ọka ya na warehouse mana ngwa ahịa o nwere na warehouse ọgba nkịtị ibe na-ebe ego mgbe ahịa ji oji nwa na-ele nke ndị ọzọ lecha nke ha abịa n'ime ahịa ọ chọpụta na ọsọ ya nweziri ndị mmadụ na-esi ebe dị iche na-achọ ya na-abịa ọ na-eti ngwa ahịa ego ọ dọkwa mmụọ ndị mmadụ na-erute na-achọ ya ngwa ahịa ọ na-eti ihe ego eketa na-ekwu onye ọwa agwụ o nwere onye nwere agwụ ọfịa ọ baa n'ime ọfịa ite mbụ na mpaghara nye gị ngwa mgbọrọgwụ na-agụ ya kpara m dị onye dị etu a ọ na-eme ụmụ onye nwere agwụ nke onye agwụ nke bụ ihe wa agwụ ya bụ na ya ọ na onwe ya bụ ọrụ mmiri ọ ya agbadawo na mmiri jee lụọ ọrụ mmadụ ọrụ kwubiere okwu na-agwụ ndị ọgbanje mmiri na-erubere isi okwute okwu ọbụla a sị na ya ekwute ife onye kwuo ekwute ife ị kwesịrị ịma ịbụrụ onye nwere agwụ egwuregwu na-eso ị na-ala iketa ị na-agbata bọọlụ ịmụrụ na ihe awa agwụ na onye na-enye ụjọ lụọ agwụ ịlụ agwụ mgbe ụfọdụ were ọjị jebe n'ihu ebe ị lụrụ agwụ jegwa agwụ ihe ị chọrọ na-echukwa agwụ gị na-echukwa agwụ nke gị bụrụ ọka ibe ịghọtara ya. So ị mara ihe ọbụla ebe ọbụla ị na-enwe ya passion ihe ọbụla ị na-eme that gladdens your heart na-eme create joy that cause joy in your heart that is your passion and that is your agwụ. Try to develop it more. Onye bata ndị ọcha ji wee jee places anyị ka na-eje na-agụ akwụkwọ for the sake of having certificates mana ndị ọcha na-ebuild on skills. O nwere onye nwere ike ọ bụrụ na ihe ọ na-like wu isi nni maria o jee ketri school o nwere ihe o ji digrii eme maka na ebe ahụ passion ya bụ isi nni ada ọ na-esi nni ya nwa agwụ ya suyenu a na-akụziri some new diets ọ na-create some certain shawarma ọ bụrụ mmadụ create some of the ihe dị na narị eri ọ bụrụ mmadụ create ofu onye arụkọta create one delicious something and people ndị na-agwọ snail na-eme ọ mmadụ create ọ mmadụ merie delicious meal onye richa ọsị onye mere ihe nke ọ baa ya ofu afa ọ bụrụ ya. Ndị be anyị na-enwe nkwobi ọrụ mmadụ gwọrọ nkwobi for the first time ọ creativity. So ọ bụrụ na ịbụ onye nwere ike ịbụrụ mekanik ị na-arụ ya mekanik with dignity moto ọbụla asị na okwere ọrụrụ ebutere moto ahụ gwacha ihe na-eme ị naruo si agwụ kere ihe moto aka ihe na-enye moto nsogbu agwụ agwaghị eruo gị jee chieke nka elụcha ya moto akwụrụ aka na-ekwo ndị mmadụ ndị ọkụra moto enwere asị jewe na nke onye na-eto anọ ya arụ ya. Ihe ọbụla ị na-eme that gladdens your heart ihe na-ahụ ị na-eme ọ na-enweghị anya ụre ọ ebe ahụ ka agwụ dị osi ike jee rụọ agwụ maka na mgbe ụfọdụ ọnwụ na ịrụrụ agwụ anaghị asasịrị gị ihe ịwụta ịlụ agwụ gị kpọkọnye ha ọnụ ị na-echukwa fa mana mgbe ị hapụrụ ịrụ agwụ gị kpọkọta ha ọnụ na-echukwa fa ha nwee na-echukwa gị ọ ndị ọcha ahụ ndị maka esi eme ụdị ha o weta that talent ya will develop or build on his talent. So ị na-achịkọwara ịmara ihe ahụ ị na-emewu ya that gives you joy. That is your passion. That is your talent. That is your agwụ. Ị bụrụ onye na-abụ ọ bụrụ na mmadụ yaba ahụ bịa gwacha gị i wee si oke na ihe na-eme gị kpata ụtazi weta St. Leaf
sikọọ ya ọnụ tinye ya lemon na-enwe ya n'ahụ ya na-enwe ya efu na ahụ ga-adịghị mma ịdị idiri ka mmadụ gwa gị n'ọwa agwọ ọfịa ka ị nwere na ị ga na-agwọ ndị ọya site n'ịma ihe dị n'mgbọrọgwụ ị ga-eji wee na-agwọ ya ibi ụzọ ọ n'iti rụọ ha mgbe ị rụọ na agwụ agbakọta ha ọrụ nwee ụbọchị iji echukwa ha ka e wee chukwa gị ka ọ ha ma eto ihe ji wee kwuo maka agwụ taa bụ na taata wa ụbọchị Oraifite ji eme agwụ ụbọchị eji erota the spirit of agwụ ụbọchị a tụrụ anya na onye ọbụla bụ onye Oraifite ga-eje n'ihu agwụ ya je gbuorie agwụ ya anụ enwere ọkụ ogbuo onye nwere ewu ogbuo onye nwere ebu ogbuo onye nwere efi ogbuo egbe adabago n'ebe dị iche iche na Oraifite taa ihe na-achọ ịkọwara gị bụ mata ihe wa agwụ gị jee na ina bin ọnwụ na ịmara kpọta ochi onye ụwa ịkpọtụchachi onye ụwa gwachi onye ụwa wapụrụ ya ọjị mgbe ya na-echọrọ ịma ihe wa agwụ gị na ị ga na-echukwa agwụ gị and bido taa chukwaba agwụ gị ọgwa na ịrụrụ agwụ ma ọ na ngwurube nna gị abụrụ ebe ị ya adọwawa agwụ gwa dibịa na-arụrụ ọrụ ka ọ lụọ ọrụ agwụ ọ rụchara gị agwụ ya na-echukwara gị ya o nwere ite mmiri ma ọ bụ ọkụ na-adị n'ebe a rụrụ agwụ a ga na-agba ihe mmiri amepụka ya mmiri taa ka m kwụsị ebe a onwe ajụjụ ị nwere ihe a nkụzi taa maọbụ ihe nkụzi gboo maọbụ ihe na-agbagwoju ya n'ọdịnala Igbo sendịara m meseji 08057837672 Eze-Ana Ugochi tubelu kwa afọ m ya gazienụ.